You are welcome on board as we count Igbo numbers 1 to 1,000. Today, we begin with 1 to 50. Please subscribe and hit the notification bell. That way, you will not miss out on any of our uploads. I am the Igbo Tutor, Onye Nkuzi Igbo. Now, let us begin. 1. Otu. 2. Abụọ. 3. Atọ. 4. Anọ. 5. Ise. 6. Isii. 7. Asaa. 8. Asatọ. 9. Itoolu. 10. Iri. 11. Iri na otu, which means 10 and 1. 12. Iri na abụọ. 13. Iri na atọ. 14. Iri na anọ. 15. Iri na ise. 16. Iri na isii. 17. Iri na asaa. 18. Iri na asatọ. 19. Iri na itoolu. 20. Iri abụọ, that means 10 in two places, or ọgụ. 21. Iri abụọ na otu, which means 10 in two places and 1. 22. Iri abụọ na abụọ. 23. Iri abụọ na atọ. 24. Iri abụọ na anọ. 25. Iri abụọ na ise. 26. Iri abụọ na isii. 27. Iri abụọ na asaa. 28. Iri abụọ na asatọ. 29. Iri abụọ na itoolu. 30. Iri atọ, which means 10 in 3 places. Iri atọ. 31. Iri atọ na otu, 10 in 3 places and 1. 32. Iri atọ na abụọ. 33. Iri atọ na atọ. 34. Iri atọ na anọ. 35. Iri atọ na ise. 35. Iri atọ na ise. 36. Iri atọ na isii. 37. Iri atọ na asaa. 38. Iri atọ na asatọ. 39. Iri atọ na itoolu. 40. Iri anọ, 10 in 4 places, or ọgụ abụọ. 41. Iri anọ na otu, 10 in 4 places and 1. 42. Iri anọ na abụọ. 43. Iri anọ na atọ. 44. Iri anọ na anọ. 45. Iri anọ na ise. 46. Iri anọ na isii. 47. Iri anọ na asaa. 48. Iri anọ na asatọ. 49. Iri anọ na itoolu. And finally for today, 50.
Iri ise, 10 in 5 places. Iri ise. If you have not subscribed to this channel, please we advise you do so now so that you don't miss out on our subsequent upload in this series. Thank you for watching. God bless you.